ya bụ na ị chọrọ ka mmụọ gị na-adị active, ọ bụ na ị chọrọ ka chi gị na-adịwa active, ọ dị ụzọ ife na-abụ a na-emelụ mmụọ. Ma ọ bụrụ na ị chọrọ ka mmụọ gị na-adị active, nke mbụ, ịnụcha mmụọ. Nke abụọ, ịgodo mmụọ. Ịnụcha mmụọ bụ a kind of to ime ka ife pụtawanye ife. It's just like iwepụ an outer covering in order to expose the light within, the hidden light or the hidden treasure. Ekwuru m na ịnụcha ife is to remove the outer covering in order to reveal the light, the hidden light or the hidden purity or the hidden treasure. Onya bụ ịnụcha ife. For instance, gold. Tupu gold wee pụta in its purest form, a na-anụ ya anụ, a na-anụcha ya anụcha. Ịghọtago ihe m na-akọwa na? Ị ga na-anụkwa ka a na-ekwu na a na-anụ ọgwụ, akpakọtasị asọm afịfịa maọbụ anụmanụ etinye ya n'ọkụ, anụọ ya n'ọkụ, anụọ. Ọnụnụ ahụ is simply to remove an outer covering in order to reveal the energy within. Onya mere na ihe ọbụla anụrụ anụ becomes super active. Ịchọ ịghọta ihe a na-agba gị na kpala ofu afịfịa ọbụla na-alụ ihe ọbụla ọ na-alụ, kpara ya nụọ ya anụọ. Ịnụrụ anụ ya ọ go very super active ọgwụ. Ọnụnụ a na-aṅụ ya anụ ya etinye ya n'ọkụ, esinye ya n'ọkụ, a na-anụ ya ọkụ, o mechaa ọghọọ powder, black powder. Ihe a efọrọ ghọgo black powder, ọ dịgo super active. You need to imezi another thing to become active. Ọgwụ a iwere ya ka pụọ alụ gị tinye dị ya, ọ na-arụ ọrụ na-aga. You understand? So I am just trying to explain to you that term ọnụnụ. So one thing ị ga na-emerụ chi gị ma ọ bụ mmụọ gị na ha, mmụọ na-emerụ gị ife, na-emerụ onwe gị, maka na ịbụ as a human person, ibu ihe ọtụtụ mmụọ ka ibu n'ahụ gị. Ịchọ ka mmụọ gị na-adị active, ị ga na-anụcha mmụọ gị anụcha. Ya abịa na ịnụcha mmụọ kịta, enwelu ways esi eme ya, enwelu materials required for it. Number one, ọkụ. Ọ bụrụ na ị chọrọ ka mmụọ gị na-adị active, bụrụ na ị nwere altar ebe ị na-ekpe ekpere, ebe ị na-were akpọku mmụọ gị, were enwe dialogue and communion with mmụọ gị. Ị chọọ ka mmụọ gị ahụ na-adị active, ifuru altar ahụ ebe anyị na-anọ were akpọku ya, na-amụnye ọkụ dị ya oge ọbụla. Ọ dụrụ gị possible, ọkụ na-enwu dị ya 247. Ọ dụrụ gị possible, maka na ọkụ na-anụcha mmụọ. Onya mere ịbịa na some altars, ịfụ ka kandụl na-enwu 247, ọnyụọ amụnyekwa ọzọ. Ụtụtụ efi abalị kandụl na-enwu dị ya, natural fire. Ịghọtago? That is one way of ịnụcha mmụọ. Another way si anụcha mmụọ bụ by burning incense, whether more foreign incense or local incense. Dịka nna ada amụọ na n'obi m,
local herbs. Ịghọtago? Incense, anwụrụ, ọ na-enyekwa aka ịnụcha mmụọ. Cheta na m gwara gị na ịnụcha ife bụ to remove the outer covering in order to reveal the potency hidden, the hidden potency, the hidden light, the hidden treasure. So ịnụcha mmụọ bụ iwepụ whatever covering, whether ma ọ bụ ụchụ covering or whatever na cover the mmụọ, because mmụọ bụ light. So whatever that is covering that mmụọ, ị na-ewepụ ya. It's just like fanning fire into flames. Ị na-afan ya, ọ na-achawapụ. Ịghọta ihe m na-ekwu? That is ọnụnụ ya na ịnụcha ife. So fire, a na-eji fire were anụcha mmụọ by lighting fire always on that altar of the mmụọ. Number 2, by burning incense. Incense, ọ bụrụ na ya na-abụ on local incense, ọ na-ama mma once in a while. Ị na-abụ on ya ogoro once in a week or once in every 4 days. Ị na-abụ on ya incense on that your altar. Ọ na-enye aka ịnụcha mmụọ, to remove whatever covering in order to reveal the potency of that mmụọ. Then another way sikwa anụcha mmụọ bụzi ịkpa aja, ụmụ ihe aja akọgheri ya, ka anụpụ ọnụnụ akọgheri maọbụ ihe ọbụla na-ebute akọgheri. A na-akpazi aja, a na-ejigasị ụmụ afịfịa dịka ọdụ and anụmanụ dịka ọdụ, ihe ndị ọzọzi ya combine si ya wee kpazie dị aja wee bupụ ya nọpụ ọnụnụ. Ịghọtago ihe m na-ekwu? Good. That is one thing ha na-emelụ mmụọ. Mmụọ ji adị active, super active. Then another thing a na-emelụ mmụọ wee na-adị active bụ gịnị? Ịgọdo mmụọ. Ịgọdo mmụọ bụzi communion, ịgba mmụọ okwu, communion. And na ịgọdo mmụọ anụnwa, anyị na-use materials that retains energetic memory. Material that retains energy memory. For example, ọjị. For example, nzu. Something ị ga-eji kwuo okwu, idebie, idosia. Ka ihe ahụ dị, that memory, okwu ahụ ị kwunyere n'ime that thing, it carries it and retains it. It is there. For example, n'iji ọjị kịta anụnwa wee godocha mmụọ, gbacha mmụọ okwu, kwunye okwu n'ime that ọjị. You have just transferred the energy into that ọjị. And then gị wee kwucha wee waa dị ọjị, were nke gị taa, were nke mmụọ dogwara ya na that altar. Ọnya mere nji agba ndị mmadụ, try to have an altar ebe ị na-anọ were akpọkuchi gị. Have an altar, chọta ofu efere dewe dị ya. Iwere ọjị gbachi gị okwu, were nke etinyere ya n'ime data efere, hapụ ya dị ya. Ọ bụrụ nzu ka iji gwa ya okwu, manyere ya nzu n'ime data efere, hapụ ya dị ya. Ị na-aghọta whatever iji wee gbachi gị okwu, tinyere ya n'ime data efere, because those materials iji were agba mmụọ okwu ya ikwucha idebere ya, it is not just for nothing. It retains the energy memory. That okwu a ikwunyesara n'ime data ọjị ahụ is retained. Ị gaa na altar ọbụla, for example, anọ m na altar ndị mmiri ma ebe anụ anyị na-ada na-eme nkwasara aka. For this altar na every piece of ọjị ifuru dị na altar, ma ọ bụ every piece of nzu ifuru dị na altar carries memory of the energy spoken into it. Ịghọtago? O nwere ọjị nwale ebe anụnwa, because this altar, akwadoro m this altar as far back as 2021. Ịghọtago? Let me say officially from January 2021, n'oge m bidoro ọrụ dibịa m. Ọjị nwara that first time, the first day m kwado this altar cannot hear, and that ọjị still carries the memory of okwu ahụ kwunye n'ime that day. It still carries it. And since that day we ruo today, ibe ọjị ọbụla ifuru nọ here bụ okwu ekwuru. It carries memory of the energy okwu ekwunyere ya n'ime. Ọkwanụ energy anụnwa ọbịa accumulate over time. Ọnya na-eme ka altar nwee enough vibe, enough energy vibration ike, because
okwu ọbụla ikwunyelu ikwucha idewe ikwunyecha idewe tata ikwuo idebe echi ikwukwa idebe, you are accumulating energy on that altar. Adọnya ka m ji agwa gị nna inwe altar ebe ị na-anọ were akpọkuchi gị were agodoro ezumezu gị, ifuru data efere anyị na-etinyesi ọjị na ya awụfu na data ọjị ahụ efere ahụ ju chọta bigger plate ma ọ chọọ bigger ọkụ. I'm talking about for those who ndị nọ na anị mmadụ that ọ dụrụ ha convenient inwe dịka altar anụ anyị na-enwe na village ya, ọ na be m ka nọ and I have all the space and everything, you know, to keep things otu nsi wee chọ. But let's assume na ibi na anị mmadụ, ibi na tenant na be mmadụ and n'ime room gị ka ị na-eme ihe niile. I am telling you that or your altar ebe anyị na-anọ wele akpọkuchi ụnọra gị na ha chọta ofu ọkụ ma ọ bụ efele debe dia, ihe ọbụla iji agbachighị okwu tinye n'ime data efele and don't throw it away. Ịma ọhụrụ oge m na-agwa bụ ndị mmadụ because people will keep complaining the ọjị, will I keep it there, will I leave it there? Na-agwa ndị mmadụ ịhapụ ya emechazi ịpụwazi were ya tọpụ n'ezi. That advice Ezinwa mechaa na-aghọta n'ikpeazụ that na ọ draw right, ọ draw correct. Ị na-aghọta ifuru ọjị ahụ dị na your altar ebe anyị na-aga ọfọ, don't throw it away. Every morning na ịgbaruchi gị okwu iji ịgọrụchi gị, keep it inside that plate. Efere ahụ ju find a bigger one, replace it. Kama mgbe ọ na ị ga-anata village ikpokọrọ the content of that plate wunye n'ime akpa ibunata ebe nna gị bịa wuse na ana be gị na ana gị na your maybe an obi gị or something. Ị na-aghọta? Because ifuru ihe niile na-ajụ na data efere ahụ ebe anyị na-edeweruchi gị ọwa energy accumulation dị ha. So i were ya na-etufu, you are dispersing your energy. Ịghọtago? So in that aspect of igodo mmụọ, we make use of material that retain energy memory, dịka ọjị, dịka nzu, even nkwụ, ọkụ ma ọ bụ mmiri sef. Ị na-aghọta? Ma ọ bụ na-echela aja wee kwuo okwu ikwuchi idewekwa ya. Okwu ahụ ikwunye n'ime aja ahụ, you have transferred energy into that aja ikwuchi iwosakwa. The earth retains that memory of okwu ahụ ikwuru. Ịghọtago? Especially ọ bụrụ na compound big, no ngụ nwere the compound, form the habit of echela aja compound gị kwuo okwu, give instruction ikwuchi iwosakwa. That instruction in that energy you imbue into that sand, and then iwosakwa in that same your compound. You are building up the energy of that your house, of that your compound, of that your obi. You got to give him. So even all go no okwute ka iji wee kwu. Yes, ama nne ma na-eji okwute aga ọfọ, especially okwute dị ka chisiki, like ụmụ ihe pebbles ma ọ bụ ụmụ okwute anụnwa na form si n'ime ana. Just a piece of it were ekwu okwu ikwuchi idebie. Ịghọta? Mana ana m agwa gị have an altar ebe ya bụ iwere ihe dịka ọrụ kwuchi okwu idebe, iwere kwuchi idebe, iwere kwuchi idebe. You are building up energy. Ịghọta ihe m na-ekwu? So that is about igodo mmụọ. If through these two things ka ị na-agodo mmụọ, ịgụrụgụrụ ịnụcha mmụọ, ị na-eme these two things, your altar ga na-abụ fire, your mmụọ gị ga na-abụ fire. Ihe niya, there will never be dull moment. There will never be dull moment. None. There will never be dull moment. That's your altar. Gana be active. Or gana be alive. Bob na ekpọrọ mmụọ nọ dị ọ na-aza gị. Maka na ihe mere na akpọrọ mmụọ n'ọza ha ọ bụ gịnị? The mmụọ have been covered in. Ịma na mmụọ bụ light dị ka mgbara ọnụ. So ọbịa go they covered in smoke. Ụchụ na a lot of other things. Onya mere the mmụọ bịazi ọ dị sluggish. The light is still there but it's covered. Mana ọnụ na ị na-anọchi ya ga na-enye aka na-remove all those covering and it will be glittering. Uche ka mbụ nyere gị. Ekenekwa ya m ọnụ. Biko na-esoyala ya na nkwasara aka anyị na-eme eve nkwa na Obi Ezinwa Anaedo. Chat me on WhatsApp on 08032477868. My name is Ezinwa Anaedo. I come for the total restoration of ordinary and omenala Igbo. Ka emesịa.